for all former governors, irrespective of party affiliation. So far, they have been governor in Southeast. We boldly say that all the governors of Southeast are supporting Mr. President re-election, and we are very grateful for them because this is strategic, thinking and a strategic approach. Aka mbụ nwanne gị nwoke 042 Solex, onye akụkọ ụwa. Ihe onyonyo a ị na-ahụ n'iru ebe a bụ ihe onyonyo nke na-akpọtọ akpọtọ n'efere mba ụwa kamgbe ụnyaahụ bụ mkpụrụ ụbọchị nke 7 nke ọnwa Eprel n'afọ 2026 a bụ 7th April 2026 bụ ihe onyonyo na-egosi ndị chịburu steeti dị iche iche n'ala Igbo bụ ndị chịkọtara onwe ha wee kpọọ onwe ha former Southeastern Governors Forum or past Southeastern Governors Forum bụ ihe onyonyo ebe ha nọ wee gosi nkwado ha wee nye onye isi ala obodo Naijiria bụ President Bola Ahmed Tinubu, onye nke ha sị na ha na-akwado ka ahọpụtagharịa ya ọzọ n'afọ 2027 bụ 2027 election nke na-abịa n'afọ na-abịa abịa. Ma dịka ha siri wee kwuo, ha sị na ọtụtụ n'ime ndị otu ha bụ ndị chịburu steeti dị iche iche n'ala Igbo, ndị so na ya bụ ọgbakọ nke ha hibere ugbu a anọghị. Ha wee na-akọwa na ụfọdụ n'ime ha bụ ndị na-anọghị ebe ahụ gawara ala bekee ịga leta ọnọdụ ahụike ha anya. Ma mgbe ha kwuchara ka o si dị ha n'ọnụ, o nwere ajụjụ otu onye nta akụkọ jụrụ ha ebe ahụ gbasara Maazị Peter Obi bụ otu n'ime ndị chịbukwaranụ steeti nọ n'ala Igbo na mgbe gara aga. Ya bụ onye nta akụkọ wee na-ajụ ha sị ha, otu a Maazị Peter Obi bụkwanụ otu onye n'ime unu chiburula ala Igbo bụ onye chịrị steeti Anambra, kedu ka unu si hụta ya bụ nkwado nke unu si na unu ga-akwado Tinubu ebe otu onye kwesịrị bụ onye otu unu sokwa wee na-azọ ya bụ ihe emume ntuliaka? Ha wee sị na ọ bụ eziokwu na Maazị Peter Obi so na ndị chịburu ala Igbo mgbe gara aga, mana ọ bụrụkwa na ọ chọrọ isonye ha na ya bụ ọgbakọ nke ha hibere, na o nwekwara ikikere isonye ha, mana ma o sonye ha ma o sonyeghị ha, na ihe a ha kwuru ugbu a bụ mkpebi ha nwere na ha ga-akwadorịrị Tinubu na ya bụ ihe emume ntuliaka nke na-abịa n'afọ na-abịa abịa. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ya mere bụrụ oche gị kpụdobe nso ma nọrọ ala ka anyị anya na ya bụ ihe onyonyo ma nụrụ n'olu minista Sinetọ Dave Umahi bụ onye gụpụtara ya bụ nkata nke ha kpara ha ji wee kpebie na ha ga-akwado Tinubu n'afọ na-abịa abịa. Ya mere a sịla na Solex si kama lere onyonyo ya. Ma tupu anyị anya na ya bụ ihe onyonyo, ụmụnne m, a sị m ka m nwekwara ohere a chetakwara unu maka ọmarịcha akwụkwọ a ndepụtara bụ akwụkwọ nkwọrọ aka wede iji wenye aka n'ịkụziri ụmụaka anyị otu esi agụ asụsụ Igbo. Ya bụ ọmarịcha akwụkwọ mkpọrọ Uchenna bụ akwụkwọ na-akọ akụkọ gbasara nwata nwa mgbe ya onye na-enweghị nne ma onweghị nna, mana o siri n'ụkọ bilie ebe ọgaranya site n'ige ntị ndụmọdụ ndị okenye ya na site n'ịgbasi mbọ ike dịka nwata. Ihe kacha atọ ụtọ n'akwụkwọ a bụ na edere m ya n'asụsụ abụọ, nke bụ na iru ya ọbụla ị satara ị ga-ahụ ebe ndere ya n'asụsụ Igbo ma hụkwa ebe ndere ya n'asụsụ Bekee. Ihu ebe ndere ya n'asụsụ Igbo, ịhụkwa ebe ndere ya n'asụsụ Bekee, nke bụ na nwa gị gụwa asụsụ Igbo ya onwe ihe ọ na-aghọtaghị, ole anya n'ala ya ebe ndere ya n'asụsụ Bekee, ọ ghọta ya ozugbo. Ma ụfọdụ n'ime uru ya bụ akwụkwọ ga-abakwara na ụmụaka gị gụnyere nke mbụ, ịmụta otu esi agụ asụsụ Igbo; nke abụọ, ịmata uru ọ bara ige ntị ndụmọdụ ndị okenye; nke atọ, ịmata uru ọ bara ịgbasi mbọ ike dịka nwata, ya na uru ọ bara ịtọkọba n'ichekwa ego bụ nke ama dịka savings n'olu bekee. Ya mere, ị chọrọ ka ụmụaka gị na-asụ Igbo ka Solex, zụọrọ ha ọmarịcha akwụkwọ a. Ị chọkwara ka ụmụaka gị nwee agụgụ isi, ka ha nwee uche, ka anya ruo ha ala maka uche ruo ha ala, zụọrọ ha akwụkwọ a, ọ ga-abara ha uru nke ukwuu. Ọ bụrụ na ị bi n'obodo Naijiria ma ị chọrọ ịnweta akwụkwọ a, kpọtụrụ m n'akara ekwentị a na-egosi n'ihu onyonyo ugbu a. Anyị ga-ezitere gị ya na mpaghara Naijiria ọbụla ị nọ. Ma ọ bụrụkwa na ị bi ala bekee ma chọọ ịnweta ya bụ akwụkwọ, aga m etinye link Amazon na ngalaba okwu ihe onyonyo a, nke ọ ga-abụ ịpịa ya bụ link aka, o buba gị na Amazon ebe ị ga-azụ ya bụ akwụkwọ ma tinye adreesị gị, ndị Amazon ewetara gị ya na mba ụwa ọbụla ibi. Ugbu a ka anyị anya n'ihe onyonyo nke anyị ji maka ya wee bịa. Anyị kirichaa ya bụ ihe onyonyo, o nwere otu ihe ọma m ga-egosi unu na ngwụcha ihe onyonyo a tupu ma pịachie ya. You must have been wondering what is going on. What was going on and is still going on is that we now have the birth of a forum of former Southeast governors. Today, the 7th of April, 2026. And so we have been deliberating, and they have
asked me to read out a very short communique, which is a product of our discussion and dialogue. Number one, that the South is, before I read it out, let me say that many of the governors, some are outside the country for medical checkup. Somebody like Governor Hakim, somebody like the former governor of Abia State, OUK Senator Ojozo, somebody like Chimaroke, His Excellency, Dame Etiaba Excellency also has engagement, and so many other theology has a medical engagement, and a host of other governors. But in our next meeting, we are sure that over 90% of the former governors of Southeast will be in attendance. So the communique, Southeast Forum of Former Governors is formed today, 7th of April 2026. The body is to support our presiding governors of Southeast and advise them on key zonal and national matters. The forum shall be for all former governors, irrespective of party affiliation. So far, they have been governor in Southeast. We commend the great works that our governors of Southeast are doing for the benefit of our people. We commend Mr. President very highly for all the appointments, some of them very key, that is given to sons and daughters of Southeast, and for infrastructural revolution in Southeast, just like what he's doing in other regions of the country. We also thank Mr. President for the assistance to the governors of Southeast, and of course, indeed, all governors of the country, which has helped the governors of Southeast in very, very high measures towards the great achievements they have recorded while in their various offices. We are grateful to Mr. President, and we thank our dear governors of Southeast for their commitment in their face of the people of Southeast, especially infrastructure development and empowerment and security. We boldly say that all the governors of Southeast are supporting Mr. President reelection, and we are very grateful for them because this is strategic, thinking and a strategic approach. And for this, we will continue to give them support. And I believe that our next meeting, which we embrace most of the former governors, will be in the next 2 weeks. And let me also report that we are going to pay a courtesy call to the governor of Enugu State right now, and we will be requesting him to report our outing to the chairman of Southeast Governors Forum, and of course to all the governors of Southeast, to get a date that we come and pay the courtesy call and brief them on the need for this Southeast former governors forum. That's just, and synergize with them and see areas we can support them, and of course help them to educate our people on the great work they are doing for our people. That's the outcome of our meeting today. Do you have any question? Yes. Why is Mr. General here? Because all the former governors are not here. Yes, sir. Okay, it's been a long time we have a meeting of Southeast Governors Forum. Now it appears that the meeting of former Southeast Governors Forum now made a shine from the Southeast Governors Forum. We are supportive of them. They are our leaders. Nobody is taking shine off his leader. So this is for support. All the governors are not here.
But in the next meeting, over 90% of the governors will be here. Everybody, irrespective of Party will be around. the non-partisan organization. Yes. So Igbo is supposed to be a member. Yes. And he is one. Yes. Yes. Thank you. Ọkwa ikirichala ya bụ ihe onyonyo. Ugbu a nke akụkọ ụwa gaala ka m kwukwa n'uche m nke njibụrụ mmadụ. A sị m na ya bụ ihe emechaala wee ruo nke bụ na ndị nwa ekwesịrị na-elegara anya dịka ndị okenye ihe gbasara ndọrọ ndọrọ ọchịchị n'ala Igbo. Ewerela aka ha wee bupụta onwe ha n'ama wee mebe onwe ha sị na a na-emebọ ndị Igbo. Nke a bụ ezikwa nke a na-eme City Boy jere elu City Boy jere ala. Unu mana emechara nwetakwa ndị City Girls wee na-enwezi City Boys and City Girls. Mana nke ugbu a kedu ihe a ga-akpọ ndị nke a? Asị m kwuo a ga-akpọkwa ha City Old Men. Ndị nke a bụzi City Old Men, ndị na-enweghị ihere. Mana otu ihe m bịara na-ajụ onwe m, kedu ka ndị a si wee ọnụ wee kwere ha ikwupụta ụdị ihe dị otu a, bụ ebe ya bụ Sinetọ Dave Umahi kwuru sị na ụfọdụ ndị otu ha bụ ndị past gọvanọ chịrịla ala Igbo anọghị na ha gara obodo oyibo. Kedu ihe ha gara ime n'obodo oyibo? Ọ bụghị holidays, ọ bụghị na ha gara ịhụ ụmụ ha, nọ na ha gara ilete ahụike ha anya, bụ nke a kpọrọ medical check-up. O wee laakwa n'otu ihe ahụ anyị na-eti mkpu ya mgbe niile, otu ihe ahụ anyị na-eti mkpu ya kwa mgbe, bụ na ndị na-achị anyị enweghị ihe ọbụla gbasara ha na ihe gbasara ahụike mmadụ n'obodo anyị. Onweghị ihe ọbụla gbasara ha na ịrụ ụlọ ọgwụ, onweghị ihe ọbụla gbasara ha na idowe ihe ọbụla eji azọ ndụ n'obodo. Ọnụ wee kwere ha nke bụ na ndị otu ha bụ ndị chịrịla ala Igbo na mgbe gara aga na-aga obodo oyibo maka ileta ahụike ha anya, bụ nke gosiri na onweghị onye ọbụla n'ime ha rụpụtanwuru ụlọ ọgwụ ebe onye ahụ ga-aga welete ọnọdụ ahụike ya anya n'obodo ya makwa na steeti ya. Asịgodo nnọọ naanị otu ụlọ ọgwụ ebe onye ahụ ga-aganwu n'obodo ya na steeti ya wee gaa nara ọgwụgwọ makwanụ gaa ka elele ọnọdụ ahụike ya. O wee bụrụ ihe ihere, wee bụrụ ihe jọgburu udele na njọ ma sigbuo nkakwụ n'isi, wee kwesịkwanụ ịbụ ihe mmụta wee nye ndị ka na-achị achị ugbu a, ndị ka bụ gọvanọ ugbu a, maọbụ ndị bụ sinetọ maọbụ House of Rep members. Gị bụ onye na-akpọ onwe gị onye ọchịchị ugbu a, ịchịchakwa ọchịchị ahụ were ituo, o nwere ihe ọbụla a ga-ejide nwa aka n'obodo gị si na ihe ịrụpụtara ndị obodo gị, nke gị onwe gị ga-esokwanụ wee na-erite elele ya mgbe ịchịchara were ituo? Ọ ga-abụkwa ịchịcha isoro ibe gị wee na-agbaga ala bekee mgbe ọbụla o nwere ka ahụ si eme gị, isi wa gị gbaragawa ala bekee, afọ rụọ gị gbaragawa ala bekee. Maka gịnị? Maka na ịrụpụta nwunye ụlọ ọgwụ makwanụ ụlọ ebe a na-eleta ahụike anya. Ọ dị mma gị onye na-egere akụkọ ụwa m, ịmara nletu anyị si eme ya, denyere ebumnuche gị otu so hụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu, ka ịmara uche gị na inuche onye adịghị ya njọ. Ụmụnne m, na nkenke oge ka anyị nyere anya n'ihe onyonyo a nke na-esota ya ma hụrụ ihe ọma ahụ m kweburu na nkwa na nji wee bịa tupu anyị apịachi ihe onyonyo a. Emesịanụ. Ndewonu ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ, ekelekwa m unu. Aka m bụ nwanne gị nwoke 042 Solex, onye akụkọ ụwa. Ile anya ebe m nọ, ị ga-ama na ọ bụ ebe a na-enweta ihe ọma nọ na-aghọta. Ebe anyị nọ ugbu a bụ ebe ama dịka Equity Layout Phase 1 nke nọ na obodo Umuchi Igbo Ijinike na steeti Enugu. Ma bugharịara m ihe onyonyo ebe a bụ otu ebe na-emepe emepe ugbu a. Ebe a bụ otu n'ime ebe kachacha emepe emepe ugbu a, bụ one of the fastest developing areas na steeti Enugu ugbu a. Ma ihe ọma anyị bịakwara n'igosi unu ugbu a bụ ala na ụlọ anọ ebe a. Ya bụ ala bụ otu plot ala, ma ile anya ihe arụnyere na ya a na-arụchabeghị bụ uncompleted building nọ na ya, bụ ụlọ elu kwesịrị ịdị ogogo abụọ, bụ 2-story building. Ya ka atọrọ ntọala ya ebe a. Ma ịbakwanụ n'ime ebe a, ị ga-ahụ na ala sara mbara. Na-eso m ka ebe ahụ hụ ya. Ọ dị mma, ọkụ na-ahụ ala sara mbara, obosara ala sara mbara n'ebe a. Onye bidoro ya bụ ụlọ egwuola olulu mmiri ebe a. Ilenye ebe a, ị ga-ahụ ebe egwuru olulu mmiri, mana arụchibeghị ya arụchi. Ilekwa n'anya ebe a, ị ga-ahụ na ala sara mbara ebe a. Ọ bụ ụgbọala ka ị chọrọ idowe ka ọ bụ gịnị? Ka ọ bụ na ị na-eme mmemme ikupụta nwa
ebe a ga-agba kanopi maka ndị ọbịa nọ. Ka anyị gagharịa na gburugburu ụlọ a ka anyị gosinu ka ya bụ ụlọ si wee dị na gburugburu ya. Ejela ebe ọbụla ka anyị hụ ya. Ma ụlọ a ị hụrụ ebe a, ihe a tọrọ ntọala ya bụ ntọala ụlọ elu ogogo abụọ, ya bụ foundation for two-story building. Ugbu a arụọla ogogo nke mbụ ma ruruo ya n'isi ọfọ idowe akwa ọzọ bụ decking for the next floor bụ the second floor. Ịhụlanụ ka ya bụ ụlọ si wee dị ma hụkwanụ ala arụnyere ya na ya. Ya bụ ọ bụrụ na ị chọrọ ka ala na ụlọ a nke nọ na Equity Layout Phase 1 n'Umuchi Igbo Ijinike na steeti Enugu ghọrọ nke gị, kpọtụrụ m n'akara ekwentị a na-egosi n'iru onyonyo ugbu a ka anyị kpaa maka ya ka mara ka a ga-esi ahazi ya ka ọ ghọọ nke gị. Ụmụnne m, echefukwala n'aka m bụ nwanne gị nwoke na ezigbo enyi gị nwoke 042 Solex, onye akụkọ ụwa. Ka emesịanụ.